na di ya bịalụ n'ọfịs ebe a na-alụ ọlụ wee embarasị anya wee kpalịsị anya wee sị na ya na-eso nwoke o wee mesịa ọ bụrụ na ya na-eso nwoke ịghọta na ọsị m nne na nwoke ya na-agwa anyị maka ya oge ọbụla ọ na-enyo ya mene na ọbụla ya eme na o nwere one particular guy ya na ya na-abụ na-alụkọ ọlụ n'ọfịs na ọ bụrụ na falụfọ ọlụ ma ife ha ga-eme tomorrow ma ife ha ga-eme in 2 weeks ọkpọ ọnya n'ụlọ nsogbu ọkpọ ọnya n'ụlọ nsogbu ọ sị m na this guy ada achụkwa ya na ọkwa ọlụ kafa na-alụ n'enu na ana n'etiti na abụ na ọlụ kafa na-alụ na o nwere ife jikọ ọnya na this guy ọ sị m na o wee lụọ one weekend na o nwere ife ha chefuru na ọfịs so the guy wee kpọọ ọnya ka ọ malụ ma nyanwa o ji wee nata ịghọta instead of ijebezi ọfịs ka abịa bịa welie ịghọta kịta ya na ya na-abụ wee kwube nya sị anya chelụ wee baa n'ụlọ wee na-asachigide wee sị anya eji ekwu ya so the guy wee sị anya wetali eki ka ya wee jee kpọpụ ọfịs wee welụ the ten maka na ọ bụrụ na emerie na weekend na Monday kafa ga-asọmit ya wee sị anya bịa ka ọ chịlị ki the guy wee bịa wee tisialụ ki wee na-apụ na di ya na-abata wee fịa di wee baba ka ọ na-agbasị dị anyị na-apụzi apụ pụtasịrị ife menụ so di bagide mbabasịa olu Monde ha wee jebe ọrụ ọsịbụ na ọ na-akụwa na ọklọk di land ya n'ọfịs wee bịa kpọọ dis guy taa ya hapụrụ ya nwunye ya na dị guy anọbakwa ọga ejibe ha ejibe na ọ chụrụ dịka anụ si nya wele ọsọ na-abịa na-asị ya na o nwere osim dis man nọ n'iru mmadụ niile n'ebe afọ tụtụ onye ọla ya wee sizie tu jidezie agbụ ya ndị mmadụ wee kwabazie anya si anọ ewu ma mbita ịmagogobazi anyị so many things o wee kwụrụ wee na ya wee pakọlụ ngwongwo ya wee na-alụ oji nnọọ nwayọ dele ha akwụkwọ si na ya alụsigo na di ya mara na ya kwiti maka the embarrassment dị too much oluo dị next day na ejere ọlụ luo dị ọda dị na ejere ọlụ di ya wee jụbịa sị ka efe o jere je ọlụ ya sị na ya kwiti di ya gbaka si maka gịnị ka o ji ekwiti which means anyị na-adịga anyị na-akwụ if not kedu ife o ji ekwiti nọ maka na ya bịa mezie ndị mmadụ kafa malụ na ya na-adịga anyị na-akwụ kafa wee tilefe anya ka o ji wee kwitie na wee sị na ọ bụrụ ya nọ maka na ọ yi mbarasịrị ya ya esi na ọ bụrụ maka ya na ya na-adịga anyị na-ayị ihe a na-afịọ a na-ekpie ọkpọgoli ndị befe ọka ọbịa nọlụ ka anya bie nri ya sị na ya ga-achọta ọlụ ọzọ ọ sị na ọ ga-anabe nna ya ka o jee nọlụ wee chọta anya bụ ọlụ nwaanyị ọ ga-eji wee kwite ọlụ ya maka na ya embarasịrị ya na o kwete dị nọ embarrassment ka a ji kwite ọlụ nọ ihe na-ewu ewu na ọ sị na ihe a ji kwite ọlụ bụ maka na ya agwago ndị ụlọ ọlụ fa na fa na-abọ na nkwụ na ndị ụlọ ọlụ fa ga na-etinyezilife anya n'ọnya ka o ji kwite ọlụ oluzie n'ụlọ ọlụ ọzọ ka ọ chọpụta onye ọzọ ma ọ fa na-ejezi na họteelụ ebe after 2 days ya apalighie na-abịa nna ya lụkọsala ndị be nna ya sị ha ka ya nọgodola ebe bifo nya nwụọ ịghọta na ji wee na-aba ọsị m nne na ife a ji wee wetara anyị akụkọ na mbụ ka anyị gwa ya ma etunya si wee kwite ọlịa after all this embarrassment ọ na ọ dọrọ mma kedu ka di ya ga-esi wee bịa nwa anya ọla n'ọfịs ebe a na-alụ ọlụ na o nwere onye ga-enwe respect ebe a nọ na everybody ga-eche na a na-eti efe n'ụlọ ya wuo iwo na a na-eti efe ya mụọ amụ na a na-eti efe kedu anyị fa ga-eji na-afụta ya ọ na ekwesịrị ikwu ite ọlụ ya maka na amalị ụla nọọ di ya kpata na ya kwu ite ọlụ ya bikos na ya gwara ya na ọnya kpata ọ sị na ọ bụrụ ya kpata a na-agbaga kedu onye kpatalụnụ kedu onye ọdụ ụlọ ka ọnya kpatalụ n'okwu ite ọlụ mana chekwelu ka njụọ ọ bụrụ na gị ka di gị bịa n'ọfịs gị mma agha ụla ebe ị na-alụ ọlụ ị ga-ekwu itinye bụ ọlụ ka ọ na ịma nkwa itie chei ike gwụrụ di ya afọ arụ adụrụ ya ezigbote arụ adụrụ ya ezigbote ya o nwere ezigbo nsogbu ifele eme echi oche na mmadụ niile bụ ife nwere shame o nwere ndị nwe shame mana ka m gwakwa gị nke bụ eziokwu amarakwa m ma m ga-eji maka akwa ite ọlụ ole si m onwere ọzọ ndobere ole si m onwere ọzọ mfụrụ ọ na ọlụ afọ na nna gị achọba ikwu itie ife a wee mee ịghọtara na mana ọ bụrụ na ọlụ nlaiki na-enye m ego nchọrọ na-enye m ihe niile na-akwa ekwu itie ofe ihe mmalụ bụ na di gị agbanyego ha laịsensị ịchụba gị iji gosi na ọ na-adọrọ mma ụmụ nwoke niile nụrụ ife menụ we come for you
Yes, I know them now. They will come for you thinking that na ọdụrọlụ gị na mma n'ụlọ. Enyekwa ụmụ nwaanyị akpa ịwazalụ gị alụ gị hapụ ya. Ọ mara na gị nwee ịhapụ ebe afọ bụ sef ijidekwe marriage together maka na ị nọ ebe afọ nye gị 2 years a ga-akpagideli gị hapụ this man maka na bọsọ ọbụla ị bịalụ mmiri ma ga-ajụọ gị ma otiri gị ife ịlalụkata ụlọ ajọmpụ ajụọ gị ma ọkọlọgụ n'abalị ị bịa late ajụọ gị ma otiri gị ife in fact gị nwa ga-abụzi talk of everything dị ebe afọ mana ọ bụrụ ife mmadụ niile ga-ebunwo ọ bụrụ ife mmadụ niile ga-ebunwo ndị nwere obi ga-ebunwu ya because ị bịa n'ọfịs mma ma ọla nna imesigokwa m ya imesi nwunye gị everything mana m bụrụ that your wife nna-be nna m nọrọ ebe afọ wee bịa godo ọlụ ọ na-be enyi m nwaanyị nọrọ ebe afọ wee bịa godo ọlụ etu ọfịs wee imbarasị m n'ọfịs ahụ ka ị ga-esi were flawa ma ọ bụ na m ga-agbaghalụ gị bịakwa n'ọfịs afọ n'iru mmadụ niile wee bịa yọọ m mgbaghalụ oh yes as long as na m emere ihe a olesi m ọ na mmelie maka na ọ dị too much ndị ọfịs m ga-ama na m eserezibe gị were abịa ọrụ yes now because nsibe gị na-abịa ọrụ bụ na nna tolerate abuse ma nwezi respect nothing so amarọ m ma ọ mụtaba gị ụta o ma ọ matana gị ụta o ịghọtara like I said ọ bụla ezigbo ọrụ like I will do other thing to keep that job o ịghọtara na mmadụ ekwe ka this man sefu m ọnụ n'ala olesi m ọ na ọ bụrụ ọrụ like abịakwalụ maka di gị nyanwa kọsụrụ ihe niile a nyanwa nyụrụ epulepu nwere ife jọkarịrị jealous husband ime ma imelụ ma ime gị imelụ ịmụ amụ nsogbu ime ego anyị nsogbu in fact ihe niile bụ nsogbu n'ebe fanọ ike gwụrụ nne ife melụ na-emego na ife ọ chọọ ka anyị gwa ya bụ ọ na ya ka ekwu itighe ọlụ ya afta ka di bịa n'ọfịs ma anyị ọla kedu onye kpatara ihe ha kịta anọ ike gwụkwara ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ